ife Mr. Kelvin delu maka otena no na shake on him go maka na echekwu na n'ike ha agwụ ya agwụ ịghọtara mana afọ nnọdụ ka nwanna adụ ka ọ chọghị iri mbọmbọ ọsọ ịghọtago nwanna adụ ka ọ chọghị na Ben Johnson mana before na Ben Johnson ya ọ chọrọ ịna o nwere ajụjụ m chọrọ ịjụ. Share this video, click on like and love. Annie Berry, I greet you. You want to go? So before my God to eventually my like it, share this video, click on like and love. You want to go? Fenda na ebe page mana maza yo na abula no oli. Go. Mazayo na abụla n'olili oge ngwalie nọ ya agba ọsọ ọghọta ife nna agwa oge ngwalie ngigerita I greet you oge ngwalie na before embark ya na a journey n'ihi ejegodo jụọ ndị mbụ gbalụri ọsa olee etu ha si wee gba ọsọ elee ntu ndị mbụ gbara ọsọ si wee gba ọsọ ihe eje jụọ ajụjụ ndị mbụ gbaworo ọsọ olee etu ha si wee gba ọsọ kelee ihe kpọrọ ha ihu mgbe ha na-agba ọsọ olee ihe ha zutere n'ụzọ mgbe ha na-agba ọsọ olee etu nkume si wee kụ ha mgbe ha na-agba ọsọ elee etu Monde ha masị wee pịa ha n'isi mgbe ha na-agba ọsọ a elee etu ogwu na oghere ya si wee dabata n'ụzọ fa mgbe fa na-agba ọsọ a ị chọrọ ka anyị kpọsịara gị aha ndị mbụ gbawa ọsọ a ndị mbụ embarked na this journey Mr. Kelvin embarked and at the end of the day ha gbara ọsọ ịghọtago follow and etu ha si discharge na-adụ seminar ị na-enotisi etu ha si discharge ha bịa ha nụọ kwukwukwukwukwukwu ọdụka ike adụ ha nụkata ha relax ya ọdụzie ka ha nwa ka a na-abịa achụ okwu ha emezie ihe ka olu kụzie ka ya sị na ha ewepụkwa n'anya kịta abịa na-achọ ha okwu na ha ewepụkwa n'anya kịta abịa na-akpọ ha ịda ụtụọ tresie peji Fada Nwebe Joy that period trace post here like 2-3 days before o disembark ya final jekwa nene nke nwe ikuku je nene pages ha niile the last post nwe ikuku melu mgbe ahụ before o disengage ye ife ọzọ na-emezi kịta ahụ ọbịa oni jezi na pages ndị nwere common enemies with ha nwa jezie ba je na abaile ha aja like for example ijekwa na page Kelvin keta ifo ebe Kelvin shialo ofife nwe ikuku delu there was a time ono kata admire wakwazie Matthias odokwazie ko ebido jebe omena na buzo eziokwu ịghọtago so ife niile awu common enemies and alliance ka na seek because they have tried to fight it themselves. However, na the Ogokarefa in the challenge ife niile based on where we were coming from before we our brother Kelvin advice is here discharge now and all no advice ya nyerie ko woje kudos to him all no advice ya nyerie ko woje kudos to him. Now let me take you to exactly eventually let us go to Mr. Kelvin Ndeha Kelvin go na page. I noticed that the whole of yesterday he did not post anything Basal Zion apart from one thing that wasn't even his own write-up, but I think not the command Delie Oshiaye. Then today again, I noticed that the whole of today
he did not post anything again aside from nke post through 9 hours ago. Eba ka no weju ya ajuju anjuru ya eba. Okwusigo ewashi open heaven. Ka ngolo gi foderu before agwan gi fenju weju ya okwusigi ewashi open heaven. Because ọ na-eme ike gwu ha che na Ben Johnson. Ha chọọ excuse and something ha chọọ excuse ha yenye ha ji wee chiri mbọmbọ ọsọ. Ịghọtago? O needed confirm before we malo na okuta no ya kwaganie and o confirm go fu na okuta do unquarable. Now even juwejo ya ajujwa o the 9 hours ago say I will be on my own. They will still be the ones to tag and mention me to see their daddy in the gym. When I make comment now and analyze how their almighty prophet who claimed to be sleeping on the stone to maintain grace and does dry fasting every day is now reduced to making gym content to post on social media, they will still be the ones that will start manifesting demonic art all over social media. There was no time I told you I am against going to the gym and doing fine boy. What I am against is tumbon prophecies, whether from him or any minister. Mention me here, the part ebendo interested ever. Mention me whenever he start calling Chedema and blessing and Ebuka and Loved and Grigri again. Let's be guided. Eba kanjo Kelvin Ugwu. It wasn't a wash open heaven because it that easy mention you call equally tumbon prophecy, but as in kanjo it wasn't a wash open heaven. Because the said prophecy in Ekumake na appear na every open heaven. Nobody needs to tag you. When you na tag you na that open heaven, emata emoji epido, emata emoji abata, he will give a prophecy ni na. Except na chosi why na prophecies ni na meziketa ahosi tumbon prophecy. Because it's tag you whenever he start mentioning Chedema or Green and do to it. Mana manna open heaven no wona and with prophecy time and that negido prophecy nyaka nsi kanjo Mr. Kelvin a wash the winner open heaven. Why do you need somebody to now tag you na open heaven bido or name of time he just sneak in a gente another prophecy ke bit akusigi nye prophecy during open heaven. Ajụjụ ka nna jụ ike gwu na unu chee igba ọsọ ama nke unu si agba ọsọ. It is now them tagging you, but all along it has been you every morning and night giving them update about ọdụka ego iji akwụ ndị na-alụrụ AI videos ụgwọ. Ọdụka ego agwụgo. Ana m ajụ ọdụka ego iji akwụ ndị na-alụrụ AI videos ụgwọ. Ọdụka ego agwụgo. Go because Ben Johnson ka na ana ife na agba ife awo ọsọ ka na agba ife and agbakwulu ngu bolu gị na amụma gwago na ị ga-agbalili ọsọ ọdụka asị na mama ife nnegwu ọkwa na rigo kita open heaven bido mbụ onwere onye na-ata gị na open heaven ọkwa ngụ na-eji aka wụrụ ọkpara na apụ nakpuo n'open heaven ruo ị na-ege prophecy niile a na-enye devena prophecies na open heaven, or are you trying to tell us now na prophecies ni na open heaven one nya na prophecies ni na open heaven yesterday na prophecies ni are likely to give na open heaven today no hositumbon. Because what I don't understand is that last line of whenever they start mentioning Chedema and this coming. Okay, let us see. Ka emarzieri na ọpụ wolo na ma aghọta ozi ife nnegwu ịghọtago agwara ngo na ya agba ọsọ ka ọ na-agwara ozingo na ya agba ọsọ ka ọ na-ịgbapụ ha ọsọ ịgbapụrụ ọsọ oluo ọ na-achọ okwu data m gwụrụ agwụ na fon a
data m gwụrụ agwụ na phone. I just nchọ ka m mepee ofu open heaven. Onye buchi John ọ data amụ anyway ọ na-ata amụ ọtọ ga amụmụ amụ. Ịghọtago? I want to know hey why na nji mepe open heaven ka m kpụọ ya akpụọ ogosi like this. Achọ nka m fast forward ya fast forward to ebe achọ ka m fast forward ya to ebe testimonies is coming from the gift of the Holy Ghost. Now that is why they bring you holy archangel, you because they will stand on the car for you. Ha na-ekwukwo na ha afọ ha na-ekwukwo na ha afọ ebe a na-ekwu okwuchukwu na Zion. Amahọ na he turned your sorrow into dancing. Psalm 24 verse 7. I bring you the good news of God that there is no condemnation unto those. I lift my hand up. Agreement that any man or woman that your business open again. Amen. Family. If you believe amabifo jeme nje ka play ifa ka mbuje ebe I eme prophecy osetu a na-eme na phone. I don't know why. Ịghọtago? I don't know why. Ịghọtago? Amaghị why o ji eme. Ịghọtago? Mana agwa Kelvin na ọ ga-agba ọsọ and ọ na-aligo. Ịghọtago? Ọ ga-agwanya na ọ ya agba ọsọ. Ụfọdụ n'ime ha sịrị na ha afụbụ ebe Evangelist Ebuka Obi na-ezi ozi ọma. Ife njuru onwe m owo ndị na-ekwu ife a ọ na-aṅụ nkwụ. Ndị na-ekwu ife ọ na-aṅụ nkwụ. Prophecy dadi ya wo ọ na-enye ya etu aminu preaching dadi ya wo ọ na-enye ya etu ọ dụka nwere onye ọ na-agwa nya ka inechala anya wee sị na ifu bụ ya ebe ọ na-ezi ozi ọma. Nwaanyị ya ejifu ya ebe ọ na-ezi ozi ọma ebe ị na-epio bata ka ị bịa gbaa asịrị. Nwaanyị ya eji wee fụ ya ebe ọ na-ezi ozi ọma ebe ị na-epio bata ka ị bịa gbaa asịrị. Kedu ife ị na-abata ebe a kịta ya bịa mee ka ị bịa gbaa asịrị. If not ọha ozi ọma ya wife na-akpakeru so many of you ji wee form more alliance against him. Agbara ngone ya agba ọsọ and ịgbakọ ọsọ with style. Ịgbakọ ọsọ with style. You are now beginning to talk about politics. It is now Peter Obi. Ana m monitor because ichi discharge ama n'ihe discharge. Oge fada nwebe joy chọrọ ịgba ọsọ amanugo m nọ ya agba ọsọ. Oge ndị tụka nwa ikuku ha gbafusịrị. Oge the whole bloggers ịmakwa mgbe bloggers ma onye obodo fa ma jee park fa ma gọvanọ eziokwu fa ịmakwa mgbe ha ncha niile united. Ịmakwa mgbe ha ncha niile united ịmakwa ife bloggers ji blogging wee na-eri nri. Bloggers ji blogging wee na-eri nri. Ịmakwa ife na bloggers gbara ọsọ o wee were ngụnwa ihe nwere ụdị efe Ebonyi son ha na-enwe ihe nwere ụdị efe Ebonyi son fa na-enwe yet many of them mechara gba ọsọ enwe peace na social media. Ịghọtago? Enwe peace na social media. Ụfọdụ ndị n'ime ha jụrụ na ha ya ekwe mechaa kwe. Somebody dụka akụọma ị apologize chakwa na to oge echi ha. Ị ka need apologize to me. Akụọma TV ị apologize chakwa na to oge echi ha na ndị otu ha. Ama nọ n'oge ihe eji wee apologize to me elubo. Yes, because eso m na ndị ikwuru na-akwụ ụgwọ na-enye ego amụọ na-akwụwago ngụnwa ụgwọ kịta. Agwa m unu na ngụnwa lụrụ ụka maka Zion
ị ga-emecha kwelu ihe emecha ọkwa ezugowo oti mkpu akụ Zion nwere oti mkpu ndị Zion ezugowo ụgwọ ọ nọ na payroll ndị Zion ị ga ya emecha join o payroll a ezugo nọ na ya kwa ya wee akwụ ọgwụ ụgwọ ahụ nyebi m ị ka ya emecha join o dis payroll ezugo nọ na ya ka ya wee akwụ ọgwụ ụgwọ ahụ nyebi m because na ebu m ụzọ wee nalụwa ego ha so awụ m a senior colleague iwu in that payroll ịghọtago ịghọta ife nna gwa so ọ bụrụ ma ị ga-agba ọsọ Kelvin ị ga-agba ọsọ and afụgo m na ọdụka ịnara iwego ndị mmadụ akpọwa na na fonu gwa na ebe ahụ ị na-eje na ya wee menie mana enyere m gị advice ya ere ya ọnụ gwa na ma enenego inweodu weight and muscle ịghọtago inwe muscle o nwere ndị aka adanyu ọkụ Evangelist Ebuka Obi mana ha adanwu nye onwe ndị ya wụwụlụlị na ha na-ekwensu nweniri power nọ ya adanyu ọkụ ahụ o nwere ndị aka adanwe o nwere mgbe ọ dụka ya sị na-recruit many bloggers vidiyo mmaịlị ọnụ ijeletile ọnụ onye ọwụna n'ime fa ọ dụka ya sị na-eresi ha ncha niile from Mathias sef ike na-akwụkwụsị ya agwụ Mathias na-eme ọnụ kata dị ka ya sị na nna na onwe bozikwo n'ife a na-ekwu okopụkwa nwa bebi virgin ịghọtago orie chajikwa karat guy imekwu mgbe ya awụ ịbata na social media igidegide ọ na-afịọ ebuka nka ha ncha niile put together emenwughị ife do na Evangelist Ebuka Obi wee wụlụ ngụnwawo Kelvin nọkọtara wee kwe ka ekwensu wee were wee kwalụ ngwa ọrụ go mere onwe an instrument for devil maka akpọ ya devil a ọtụka na polishiri okwu a polishiri go mere onwe instrument for devil to use you ma remind gị dohu mgbe ị ya akwụsị 1 week 2 weeks 3 weeks 1 month 2 months ihe kwụsị maka Evangelist Ebuka Obi mma echetagidoru gị until mgbe ọ ya do very clear need discharge go final ndị dịrị gị ọrụ a ịmahụ go na nwa ikuku akpa go na phone go na so many of them na akpa na phone vago werabi why not amastachana m tricks ha niile ịghọtago donkadị na media afụgo m isokwa na ndị threatenụrụ maka afụrụ m mgbe o posturu ife ideli tinye na page ye kwuo na ife o ji postu for reference purpose ịghọtago anyị wee gwe nwanne na ị ga-akpọ ekerebe ahụ ọkụ polisi ahụ ị chọrọ ịkpọ na ya akpọ polisi ahụ ana ọkwa ifuru kọtụ ahụ ọkwa ịkpara ego kesi ị ga-eje ko kesi ahụ ọ gbafuo si from ebe ahụ megonu discharge ya ịghọtago so kere ife na-achụghị na ndị ziri ọrụ ahụ ebialụ because eziri ọ na-eme ụnụ kwadoghị ịrụ ọrụ ezighu he discuss all with them nwikuku fly right in and out agbara nwikuku na you have made yourself irrelevant na social media igbu gị ife iji wee dee ebube once in a while ka mma dezighị ozi a nzichaghị ozi a echetalụ ngụ kọlụ mụ na gụzalụ ife nji echetara kọlụ ahụ n'ngụ bụ ụzọ bịagwaba ndị mmadụ ezugo jikwa wee kwuo nke o ji wụkwagonu ngụ bụ ụzọ wee kwue so dị afọ na-ekwuzi eketa ozi ife jọrọ njọ na-ekwu because ọ wụgo foundation ile egolele. I remember, yes, when you told me na page you see from na wulu na ọkwa aghụghọ ka o ji wee bịa ọkwa aghụghọ ka o ji wee bịa aghụghọ o ji wee bịa ife ahụ na ọ bịara elu a specific job to make me to stop talking about Zion. Why he will be stylishly talking about the adoration ministry Enugu. Obia ka obia tu nuo mu gba ma ogwu. Ka obia tu nuo mu gba ma ogwu sem ezugo na platform ma ya wo go na me wori na-ekwu maka Zion no ye mekwo mpostuzi another engagement na o ya gaga na oge nyanwa bia balance ya system o ji we na
a blog now followers here immediately from 50 something or going to 70, from 70 to 80 to 100 to 100 and something. That was what you said. Today, what is happening? I found you here. Your area of strength battling against Matthias and Andotua. That was your area of strength. You were very active when I met you then online. Decided. Believe no one will call. Don't come with that oku of na social media. My friend, will you stop talking about that? Even though to I do jobless. Eligo may go Mark Zuckerberg even $1. Even a go Kabialo na page here since 2 months ago going to monetize a card you gotta go. So don't come with that. I need to carry my own belief na I make special call I will on Facebook and I will mission here. You gotta go. And the moment you deviate from a file on social media, you lose everything about yourself. Or if today he make a post also the value you add here, you have lost it because you decided to be sentimental. Na Evangelist Ebuka Obi na Father Mbaka with problem cannot change who I am. It cannot change who am I. Who am I trying to please? You gotta go. But what you did, it can merit a way today. When kuku, I will not stop calling your name. I can decode a body speaking the language of Mwikuku, and I can rebuke that body and say, Mwikuku, I command you to leave this body in the mighty name of Jesus. Amen. Yes, I know you. You hide inside people and talk. In a platform, had there something he share here. You gotta go. At the end of the day, if also I am not taking any side. I am reporting things the way it is. If rock is well kobo, it's because na Evangelist Ebuka Obi na Father Mbaka little issues. You now thought that the best way you can fight against Evangelist Ebuka Obi is by uniting with those people who are talking against him. Who are those people? Ndo to Matthias and Ndo to her. You will be to see meeting. You will be to see team up with Ogun or because you want to get to Evangelist Ebuka Obi and Zion Ministry. There was a time you even started writing about Matthias. You want to teach us about Matthias. You were part of the people that taught me who Matthias was then. Now you have seen something do different. I remember those days. That was where you lost it. Today, Inosi na anam olo, 100 and something thousand followers. 200,000 followers. Still very active. Ezugono overactive. One if you have something to offer. Post go for the adoration for the idea with even mail. I don't need to change who I am simply because of nothing changed about me. Wow, in fact, today can example I use one for Mbaka. We need that example. For example, employment in Ndoka create. How Ndoka Siwena touch the lives of people. I still use Father Mbaka as an example. Now, more usually as an example does not mean no one will depend somewhere. Something. It does not mean. And most of you. Now, I cannot team up with somebody who has the same idea simply because I want to get to somebody will common name. Na idea other way to call destination I hate you one place. I cannot team up with you because I want to get to that person. I don't behave that way. I don't behave that way. How can people learn this? Because ni feel una common enemy. But
vehicle munayo adaga one place. We don't need to unite for anything. We don't need to unite for anything. You played the game and you thought it was good. You lost every single thing. He united one again with the Father Kelvin, Father Ebuka, Father Webe, Mechalo, Bataka, Ungo, Batariana program. Language nina, I understand it. That unity nina, I understand it. If you follow who we host to live broadcast one day, Bata Matthias, Kobia Kowalo, if you are Kowalo, Mwatika Maho, hi, Unete Chando Mono, Kobo na Facebook. If you Facebook, Unete Chano Mono, Haka, what I go? Unete Chano Mono, Haka na Facebook. What I go? Then we could 104,000 followers. Stopped in 104,000 followers. Is gonna choose 180,000. Yeah? Is gonna choose 180,000. Can you do the foul? Yeah, you lost if you do bube. Can you benefit here? I want to know benefit here. Can you benefit here now? Show me the benefit. 1,300 views. At most to 4,313, 912, 311, 1,700, 316, 375, 500, 490 views, 367, 553, 1,100, 1,400, 3,200, 2,910, 175. Go back to who you are, Mr. Man. Go back to who you are. You have a call to serve. You have a call to draw souls to Christ. It does not matter in a gift of prophecy. You can serve in different dimensions, in different capacities. You want to go? You want to go? Eh? If he me just lay on my platform Chineke nyelu, it just that platform nani and in a koita in active until problem Zion na adoration bido. You will lose who you are as a Christian. You became more of adoration member than a Christian. You want to go? You began to see Christianity in different way. You now thought you can unite. I'm not a member team program message, but I'm not. And the new message I don't need to lose myself because now Father Mbaka and Evangelist Ebuka Obi will open. No, I don't need to lose myself. Yes, Father Mbaka is still a great man, and I can still use him as an example against Matthias Nandotu. Yes, I can still use my aname, even program on run Totwa. As they use Father Mbaka, Father Ubemonso, Father Okonerere, and Evangelist Ebuka Obi. I can still use him to intimidate the hell out of Matthias Nandotu. Yes, my mind, but that cannot change who I am. Hey, go back to your original state and see how your page will be revived. That is who you are. You cannot change it since you decided to change who you are. Look at how you have become so dry. Look at how you have become so dry. Yeah? Look at how you have become so dry. Then page 892, 390, 526. Even on page problem. Even on page problem. I can name engagement. On page problem. I can name engagement then. Because of Gono, I never left that area. I'm good. Area but social media in the first place anyway. So every and any other thing are there along the line to give people information on this. I can never yipu awoloma hejuwe malam. Onya patana ufadunde followers nwere ike se anokata ha sem na ezugo no nwesgoro ka isi akọ ife ọzọ mana inokata kwa ifukwa because look, I remember we had an extensive discussion. This is not who you are, brother. Get back. We have a duty. You gotta go.
anyị nwere oke n'ọlụ dị ụlọ anyị, and we cannot give Matthias na ndị otu ha opportunity to win. Ịchọ ịma na ife a na-ekwu ọwa eziokwu ka ọwa asị, mekwa one of those programs ị na-eme then, unless you decide to go na ịchọzi a Christian. But as long as na-enwe benefit of being a Christian, na-enwe benefit of believing in Christ, na-enwe benefit kado n'ebe kano, I want you to do this. Make a video one day and rebook Matthias na ndị otu ha. Give ife yeme. You want to go? Now, in nwere ike jụọ onwe gị na ọ bụrụ na ezugo na-ekwu Zion. Ọkwa unu kwuru na ndị adoration nwere as much numbers as ndị Zion nwere. So what is happening? Adoration is still a big congregation. So why is it that onwere ife na-eme? You want to go? Why is it that no nwere ife na-eme? I want you to come back, brother. We need you. I need this platform. This platform has died, and we need to revive this platform. You want to go? We need to revive this platform, my brother. I'm on how strong. We could. These were the people who gave him strength. Njiwe register na social media. We could. Under one day I will anime program, how about a program? What I go? Hey, anime program like this, how about a program like this? How we voice then? How we voice? They had voice then. What I go? Onya wunye sefu buzo kowalomo manipulative nation Matthias then. Kowachalo mi venine. Bamu ntunda operate. Wacha mi venine. Chikono mo na mmadu. Chọrọ ịda report ogo ije n'ike Chukwu TV ịchọ ka ị na report ogo a na-anọ. Oga, that is not your calling. That is not your calling. You call on this social media, and you cannot name it with passion. I don't mean with passion. For the potasi ezugo na blah blah blah. Another content. Agbanganamu comedian. From the first day mbata na social media, Agbanganamu comedian. Agbangana na artist kid. Adama artist kid. Ekugomu bolo ne. Na the major person merunjiwe bata na this social media wo Matthias. Ne de comment mbe me tu ane de comment be modun konkuru yulo. Han we even neku. We bull phone one day. We spend the year go when with that visibility, so that I can address him in a man and address here, so that I can address them in a man and address, and that is the joy. Between adoration and the Zion, secondary. That is secondary. It doesn't have to change who you are. You want to go? It doesn't need to change who you are. Yeah? In a team, we see with the any galalam, uno although I see no bini hanalo. Because ono wano chana or walk holon. Ono wano oguna no ho ogunu ni nenolo ni guribe. Ogunu ni nenolo ni guribe. Jene no na hono hawena wa Evangelist Ebuka Obi mwa. Kerife meluwa. Where is Onyo? Look at Onyobodo. It's only now that Onyobodo is trying to bounce back. Onyobodo lose everything Ojiwe will Onyobodo. Because no one knows Zion Ogo. Emakonyo Onyobodo before. Emakoka platform Onyobodo do before. Kerife blue platform yeah. Aye, because of Evangelist Ebuka Obi. Onokanano. Jene ne the higher mind to Onyo Sokuri Nyawolo. The day he decided to remove an instrument for devil to use you, that day you will begin to lose your glory. Yes, not just because Evangelist Ebuka Obi is a minister of God, but because Namagbago no onya so na one out of few ndamuma God to design for this end time. So therefore, if you go against him, you are going against Ifa Chukwu. And the end will not just be okay the way you will like it. You gotta go and look for all of them.
because of Evangelist Ebuka Obi. And the Ogolu Homadu Baria, nya December ya. Ndeni nenu goro di oga Kelvin nano. Homadu Walo at the right time. I want you on no ho. Eburi sinti so yosubo. Jende ne hancha nine. Achonki je polong hancha nine afa. Polong hancha. Wafa hancha nine. Yeah. Wafa hancha. Mention their names here. You see how most of them easily fade away. Bloggers no n'ime ha. Bloggers no n'ime ha. Ịghọtago? Ote na nnu de maka gọvanọ eziokwu. Nwe na ajụ mmadụ bụ sị asị ọnọzikwo. Yeah? Ọnọzikwo. Yeah? Ọnọzikwe. Ngwa nenezienu. Ah. Nenezienu. Yeah? Nenezienu. Just look at. Yeah? Just look at. Oduzukonumma. Yeah? Nene Ebonison. Ebonison, mesha mepezi another page. Build over another page. You understand? Yeah? Umepezi another page. Build over another page. Hawe busisi ya ife haji wede ebube. Busi unwe ha. Because of no na anu ogo. Today, then jangan nene page your guy we fukuzie reserve na ha Chineke melu mmade bele ndị na-ekiri ekiri mgbe ahụ ndị na-ekiri ka ugegbe mgbe ahụ ndị na-enejele anya ndị na-engomi mgbe ahụ ndị na-engomi mgbe ahụ. How are the mighty fallen? Unu luzuru ife unu ji wee dee ebube. Unu luzuru ife unu ji wee dee ebube. Unu do mighty then. Unu do mighty then for a reason. The moment unu luzuru ife ahụ unu ji dee ebube, o depart here from Imonu. Gloria depart here from you people. Then Governor Eziokwu na-ekwu. Then Governor Eziokwu na-ekwu ona command respect. The people's governor batana page ga-etu a ebe niile nwụrụ ọkụ. Then whom will they command? Today, where is that glory? Today, where is that glory? J Park. Na build the page upon page. Is the page is not all about making money. I'm telling you, it's not all about making money. Because share the page will just also can make ego. Unless it's gonna go feel na not just ego we feature aba. But I believe na this social media to add value. Etu akunu nine suwe disappear. Disappear. Gonest. Gonest. Unu lose your value overnight. Disappear. Ungulonye na phone. What I go? Go and look for them. They scattered like this. As you to scatter baka. Una ha we will on ha we kocha unyamuma for destructive purposes. Una ha waiting more up with the kingdom of darkness against Evangelist Ebuka Obi. What is happening to all of them today? It's so sad now. Akagota bo ife na-eme ha. Fodo n'ime ha akagota bo ife na-eme ha. Ịghọtara? Fodo n'ime ha akagota bo ife na-eme ha. Fodo n'ime ha ji because of Evangelist Ebuka Obi cut off yoke. Somebody look at the park. Ji because of Evangelist Ebuka Obi cut off because of gono. Kero onye ya ememu n'ụwa asengo na maya nlachu ulechi ni decide ya na ma choose a Christian. It will be out of my own decision, not because of anybody. I'm telling you. Yes.
It will be my own decision and not because of anybody. So, ana m akpọ unu chigatanu na ebubo unu chigatanu n'ike na ebubo unu bịakwanụ wolu position unu ịghọtago unu niile gbasasị ka ụkpaka anyị nwagozie mma ncho wee nụwa agha nna ka yi hello gwa mi ka iru nya gbanye oje na ochenji etu nepa ịghọtago etu a ka ha si wee gbu ife ha ji wee dị ebube nke ha wee gwu nke nwe ikuku ife du nke egwu mgbe ọ na-ebido ife a na-asị ya n'anya. Look, let me tell you, there is always a benefit of fighting from your area of strength. The moment ịnọgidere ọgụ wee pụọ na your area of strength, ife a na-akpọ home advantage, i wee join ọ ekwekwuna ka onwe ife nwere ike ime n'ụwa. For any reason, you join all your enemies in any fight, because no one common enemy. You know that go? Because no common enemy. Ono shall fight. Yeah. A browna madukuru against Zion. If we could page ya. A brow ne can you Google something or del. Always before then Oga Kelvin. Nya change. Onwere ife Oga Kelvin po shi ala obosia. Nwikuku delu. Ka nwote. Ogu no wala okwo ganu. Nya ki jeri jeja. 3 days ago, for those who want the audio to my long post, this generation has made everything easy in 1 second. So here you have it. AI of Nwikuku has thrown more punch to Zionite. Father Kelvin has thrown more punch to Zionite as defense several accusations made against him. He got to go. Odeye. He got to Neye. Otiye. Otiye. Ogumi kukuno lo nungu. Ojeze timu. Ojeze timu with Father Kelvin. And if we find about having good friends, all na Nwikuku always boom mad. Oh, had to through phone. Both Kelvin na phone where potawa kwo nda ya ta ka granite. Potawa kwo na nwoke ahụ ndende n'ife Nwikuku ya gwa Nwikuku potawa kwo na ndende nwoke ahụ kwele ka ọha. How nwoke ma mgba. Ịghọtago? How nwoke ma mgba. Catholic Diocese of Lagos bende Yoruba emenwe ife do na nwoke. Nwoke abịa crusade na Enugu. A block nwoke na Enugu ka o mee crusade. Ife niile mere upon resources niile spendere. Konuko government machineries. A block nwoke ma just like air. Nwoke ma breeze in Enugu, breeze out of Enugu. Nekwakwa resistance ejeri iti na nga okpala. Nwoke ma kwechiri ka ayon na-eme ife na nga okpala, na-eme ife na-emesi ife ike. Anọkata gangi ya ogwu na ogherega na Facebook kpọpụta ha. Anọkata sizie na-ejezie kpọpụta onye asị no spiritual father. Na-asị na onye ahụ onye na-afọ onye ahụ ka o ji aga na onye ahụ meghepụ ha ọnụ kwuo okwu against him na-etipịa gị onye ahụ pụta nwa obere ife ka ọ fọrọ aka etipịa onye ahụ for the sake of Evangelist Ebuka Obi. Nwa obere ife ka ọ fọrọ etipịachago onye ahụ for the sake of Evangelist Ebuka Obi. Ịghọtago? So efu na ndị sopozuru ịnụ ife anụ wa ga-enụcha ya onwe ife ha nụtalụ wee je were aka wee mawi n'ọkụ anọkata je kopụta fada nwebe abịa na-aza call
Anaza call, azaba call, zachasha call, ediye. Onwere nke ya wa ediye nya bia kwuo asị hew na okwu ha nka church agbasa. Ọ pụtakwa kwuo ekwuchasịcha ya. Okwu ekwucha ya ọdọkwara ike ebe agbasara mmiri na ana. Hey Chineke. Chukwu Ebuka Nwanozie Obi. Nudebezienu. Una anuzina na onwe ifunu ya eme nwonye Chukwu tere mmanụ nwa ikuku ana m agbakwa gị ya ịchọ na-epioghalị of course na Oga Frank Owolabi of course ịchọ na-epioghalị ịchọ jee kpọpụta ekwensu ebe ekwensu nọ jee bie ekwensu ọma for the sake of Evangelist Ebuka Obi ibiwe ekwensu ọma bichasicha ekwensu ọma. It's so sad that na ngụ nwa achọba ụdị ịmara ife na-emeghị na eke unu niile si asonyogharị because na unu jekọrọ ife unu amaghị isie. Ọnụ na-anọrụ ndị Catholic Church ọgụ ewu Catholic Church ọwụ nna ume Catholic Church ịghọtago. Okay, Chris is Emeka also through the call you answers have made me know that Nepal so in around the bank. You gotta go. In another Catholic Church or go. Catholic Church or family business or one family who have Catholic Church or one family who own a Catholic Church in existed today. In Abian on the Catholic Church or Catholic Church or one Neuk or one Naum Catholic Church. You want to claim to be more Catholic than the Pope. You want to claim to be more Catholic than the bishop. Abi, Onoshole more Catholic than the bishop. You want to make us believe that if you are not a Catholic, you can go to heaven. Is that not what you people are trying to make us to believe? When I represent you, no, that mountain that can never be moved. I will pass you on anchor. Ununuzo ebubono. Nikuku. It got stopped. Now 104,000 followers in Veracity. Iluzo manager. Emane ya revive mwe. Yiruka boro pota. It's not it's defending your Christian faith has nothing to do with Evangelist Ebuka Obi. Take me for instance. Hey, what I go? Take me for instance. I am an Anglican. You will hear me talk less of Anglican Church because for me, I see Christianity beyond being a Catholic, beyond being an Anglican, beyond being a Pentecostal or a Methodist. So when Matthias hana bia with message no kayana, has na Anglican Church yana, Catholic yanolo, has na Catholic yana, Pentecostal yanolo, has na Pentecostal yana, Methodist yanolo. If you have na okayana. So in other words, and when they keep using the message that Jesus Christ is powerless, Jesus weze carry zendeze aina akwafe, you gotta go. It is not restricted to just Catholic Church alone. That is the unity. If I would, the unity I will in diversity. Unity in diversity. Yes, I dish. Now, denomination, I believe I belong to Gasari. But the unity I will is Christ. Christ is the unifying figure. You got to go. Christ is the unifying figure. And I see him first before I see church. That is it. I see him first before I even see church. So on your period, if adoration na Zion name move home, because I know that the battle or drop with you. So if a Muslim baona came decide to start speaking the language of Matthias. Okay, Ono unite is here with Matthias. No believe na now you will see a kind of see begoko. You gotta go. Because of because of the hatred, mosquito, mwelu, nebe kokroshino,
or because of hatred, cockroach nwelu n'ebe mosquito no. Cockroach decide to vote for insecticide because no believe on agba insecticide mosquito anwosia. Little did he know that na agbakwa the same insecticide na nyanwa ya nwukwa. Ighotara ife a na-ekwu. So because of common ka ewopu Evangelist Ebuka Obi na nkọ unu niile nwelu in common, unu decide to team up with Matthias. Forget that Matthias' mission is to get rid of all of you. He used your message. He ought to go. He used your message. You unushenoji message unu abia just against Evangelist Ebuka Obi. No, message unu nenye on use ya abia against the church, not Evangelist Ebuka Obi. Actually, me ended this broadcast before open heaven ebido. So in the next 10 minutes, I will end this broadcast. In the next 10-11 minutes, I end this broadcast. You got to go. So unu feel na unu team wo up with nyanwa. You got to go. Unu believe unu team wo up with nyanwa. Unu ye many fedona Evangelist Ebuka Obi. Man ona ama hono ne borrow your words. Ne use it against the church, which is the very foundation you people are standing upon. You got to go. Which is the very foundation you people are standing upon. That is why no for the nimona na mamu. You got to go. No for the nimona anya. Amu kana mono. Ineku. Oh, Mr. Kelvin can mele. Nye quarter of a good opposed to go even opposed to bone even kurun. Or than a post nke cardinal ha. Ibe believe not strong enough. Onya ke ijifo njenye the kind of message nenye na asi ya kanyo oga gbawo so kita e ka nwele ohele. All because na mo follow na or draw strong. Oh no, draw strong. Oh no nwele. Onu bonu quarter of ife father we be no now. O kana amu e wa kwe father we be no kata abu amu no. If father we be joy ife ije put 7 books of Moses. We did 7 book of Moses go and see Evangelist Ebuka Obi and the Zion. Hola, no one was a mother ya bibia me was a mother ya bibia me baptism. No, Father we ye memonya baptism e wese ba no wanka afa he wese e afa Zion Emeka Ikechinyele o ya se zagono. Ai Chineke. Yeah, Kelvin ye many even father will be well. Even follow father will be we blow me. Even follow father will be he blow me. But I need Zion on Sunday. Kuli them what you see. Yeah, even for here we put up me. I call the don't win a boot mote. Lieutenant Zion, he form my no. He got that good. He form my no kata be the organizing the Zion program every night. He got that good. Shireke. Kelvin Ebugono emakwe onya akpere pecha we pụta we buo no bụchakwa ọnụ ọkwa mmadụ gwara ebe kwa kpegari we kwa ekpere. And before buo no ọkọwala I wait of e buo no ni ọkọwa godula I wait ka ịghọta wait no nya amụwa bụla ya ọnụ.
mgbe ọkọwachala anyị weti a anyị wee nara ịbụ ọnụ ahụ femi kwekwe ya n'ọnụ ọsị so na aja ka ọ gara ife na-achọ ka nkọwalụ Kelvin Ugwu ka ị wee ghọta na ị ka na-eme press up ị gabụ kwọta of ife Fada Nwebe galụ oke nwa ikuku ọkpọbata na na program ịghọtago kelee ebe Timothy Ofegbu nọ Timothy Ofegbu ọta igologo ọnụ okwu ruo nke na brother Timothy Ofegbu ya apụta ịma na okwu ahụ eburuga mpi mana ngwa Sunday sele Navana mass every night even I can't desire name Kobe and ọ na-aka masị ahụ o nwere onye na-ada anọ na nkọ ya na na-ada akpa nkata ayafu onye ahụ anya from the beginning of that Fada Nwebe episode to the last ayafu onye onwe ya na na-ada akpa nkata onye ahụ on sim forces amụọ na onwe ikuku na-ada na nkọ ka ọgụnụ amụọ mmụọ ya na-ada akpa nkata na mmụọ ozi nwezụrụ ike ọwụrụ mmụọ ozi na-eritute na ụdị mmadụ nọrọ ya na nkọ maka o nwere onye ya na-enwe constant discussion ọ na-agwa onye a intention there and what to do so ị ka na-amụ amụ oge o nwere ege ya bụwa ọnụ oge ahụ ihe ebido bụwa ọnụ ịma anọ mana I'm very happy that na ọdụka ilenugo agbọkwọ na ilenugo mana ife nna agwa gị na ọwụ na ilenugo don't worry shelu he go still enter your body woto Chineke Fada Nwebe ya sị ụmụ ekwensu a maka ụmụ ekwensu ọ ya sị ife dịka Zion na-akpọ na m ihu ọzọ si ebe alụọ na Amerịka achụ ige yiri ogwe nwoke na ya ala Honda bridge ịmakwa level olulu ka ọnụ na-echetazi ikwu na ibe jụrụ ya family ikwu na ibe agbata obi amara m mmadụ niile jụrụ ya abandon ya ndị ọ na-echere nke ha n'obodo oyibo gwe na ịfụkwaghị ebe a jido ịghọtago ọ na-agụtaghị level olulu ife ọfọrọ ụwụ ka airline ife ọfọrọ kịta awụ Fada Nwebe ji ịba airline ekwuo who is Fada Nwebe? Please come down from this flight. The pilot has been warned against carrying you to where you are going. Henceforth, you will trek to wherever you are going. You gotta go. If I will follow, enu joro Fada Nwebe, ana joro Fada Nwebe, ikuku, ana eku joro Fada. AC be ne me obay AC aju meku. Why must you talk about the Evangelist Ebuka Obi? Oh, mother, but you white ya, no white ya, your dookie shirt. You want to go? So you will come to that level of frustration. No, they show here, no, they show here. What? You want to go? Oh, since Fada Nwebe you went up, we peace. Abba Fada Enugu, Oga found adoration ground. Okwa fa kete mani mezugo. Ono kata say there is one other Fada Ugwu Emani mezugo. Imebo di ife call attention na Oga na Enugu. Ngwaderezienu. But Romy, you are right. Even priest in the bay, even fellow priest here reject here. Upon on ekwe. The man of Luchege. The man of Luchege. The man on the log ya o debela huko wo na anya na okpa we nya apa we jue mana amon no treat sha go nwe we rota nya ka ebialo se na ebialo ikolo nya ki nya ogwegwe na mma ka egba aka nkete nya bicycle blue kolokwe be biano e ya anu nwiye e ya anu nwiye Mbalenezino. Obidosa. Eti la state of confusion.
mgbe ọ fụrụ nwaanyị eyi ha akpala nwaanyị eyi obra anyị nya mmadụ gwara ya ọnọkọta abụọ ụmụ nwaanyị ndị Zion niile nọ na Amerịka ọnụ ọnọkọta abụọ ụmụ nwaanyị ndị Zion nọ na Amerịka ọnụ si na ha na-agba n'ilo na ha abaghị ulu ebe ahụ ọ nọkwa na-abụkwa ọnụ ahụ ka ọ nọ wee zọkarụkwa ife o ji wee ba na defense mechanism oge ọ gwara anyị na ọ batara nwaanyị eyi ha akpala anyị wee sị ya so na-ala nwaanyị ka ijere inyo o wee sị gụnụ na ndị anyị ya sọfọketigwe Father Kelvin ka mkpokene fada wee gwa gị ife a dilitie nọmba nwikuku blọk oye yikwo gị egwuo ife ọ na-emekwa ụwa lapụta ọtọrọ ya ịghọtago Timothy ọfụ ebute isi ịghọtago Timothy ọfụ ebute isi nya apa onwe nwa ya sere isi esi gono ife unu na-ekwu ebe ọ gbasara m ọwụ ka m bịakwa ebe a kụrụ ife agbasa ha ọrụ m ịghọtago so fada ya nwanụ nwa ọgụ ahụ ha ma agwa gị ka o wee wụrụ ife nji agwa gị ife awụ ezuga asakwananụ ngokwu asabụghị ngokwu mbido sef ị nwere ike ịnọkọta si ọgụnụ ya asị o nwere ife imelụ m mana enene nga anya ido solid on the ground ịghọtago nsị ka nhapụ ndị go na ha ya ada anọ ka go na ha na-anọ ka ndị ọsụ na-enye insight and insight ya wụ ife na-enye ịghọtago ajọsụ na-enye gị insight mana onye mara asụ sụọ na ana onye amaghị asụ o mee ife a mmecha broadcast ya tụtụrụ fonu gbaa fada nwebe sie fada how far etu aka ihe si jụọ ya orisie fada how far ị mara ife ọ ya azaghị ịghọtago fada how far ife ọwụ na ọ saraghị no play with am mana ị sure take and play first take and play first ọha mmadụ ya agwa ya na your body go tell you so tụtụrụ fonu kpọọ fada nwebe ha ndị mbụ bụ ụzọ wee gbawa ọsọ ya na-agba kpọọ ha jụọ ha even ndị dịrị ha ọlụ a mechara abandon ha ndị niile dịrị ha ọlụ ahụ mechara abandon kwa ha along the line at the cost of doing that job. You want to go? All since Father Nwebe jiwe wopu aka na ife aka o jitewe anọ na ahụ ifekwa nwoke mmadụ ihu ya na-akwụ na-ama ebe oge aka nnọma na dịmanụ marị mma nwoke amọnụ nnọọ mara mma nwoke mbụ JPAC mechara reject ya ka iwe marụzie maazị ife JPAC na-achọ JPAC ịma na uso na-achọ downfall Evangelist Ebuka Obi by omizi onye JPAC jụrụ JPAC jụrụ mmadụ reject ya mmadụ ti disclaimer ịghọtago eventually ka ịmara extent ụwa si wee jụ nya ntụ ụwa si wee jụ fada mgbe ahụ fada ịma na ebe fada tiri si ndị mmadụ anasị hello father is this you father you are welcome father what do you want me to give you father do you want to eat father ga-ala nkwụ father ga-ala mmịa father ga-ala mmiri father ga-ala nri ịghọtago ụmụ ife niile mana JPAC mechalụ reject ya fada JPAC mechalụ mee video si you are on your own. It got to that level. It got to the level nwikuku monwe pim hapụzie Monday Hammer dakata nwoke n'isi ọmọ mgbe o ji wee pụta n'ikpeazụ kpere anyị ekpere gọzie anyị gwa anyị n'ọfụla anyị n'anya si ụnụ ka mmụọ nke Chineke nọnyere ụnụ ịma na ọ gwara anyị na Zion Ngọkpala na ọ ya wụ an abandon project wee sị na ọlụ ahụ na-aga alụsị ya na ọlụ ahụ na ọ ga-asavụ purpose eji wee lụwe
agọzie m ụnụ epala m okpe ekene nye ụnụ asị m na ọ ga-adịrị ụnụ mma ọ ga-adịla Ebuka na mma. Ebuka, you are a very loving soul. Ebuka, you are a fantastic human being. Ebuka, you are a very interesting human being. I bless you today. Agọzie m ụnụ ebunye m ụnụ ọkpa ngọzi ọ ga-adịrị ụnụ na mma. Ọnụ anyị ji wee kwu ife ọjọọ gbasara ụnụ ewere m ọnụ a wee kwugharị ya n'isi ụnụ. Udo na ngọzi nke Chineke dụnyere ụnụ bido n'ụbọchị taa wee ruo na mgbe ebighị ebi. Amen. Ngọzi ụbanya ụkpa ngọzi obi ire anyị eyuzichabu m ngọzi fada nwe bebiri anyị o aka m nwere ngọzi na wodropu a nwee ngọzi na buutu m. Ngọzi karịrị akarị ịghọtago. Ngọzi karịrị akarị nyaka ọnwụ gburu ala ha ji nweta ala ma jiri onye emeri gị ebere. Ọnwụ gburu ala ha ji nweta ala ma jiri onye emeri gị ebere. Ana na emeri gị ebere mana ihe aghọta ife m na-agwa gị ife ahụ. I am preparing you. ịghọtago. I am preparing you for the catapult na okwute ya bịa na ọwụ na ịjụ na advice ya na-enye gasị. ịghọtago. ịmana mgbe dadị n'Enugu na-ebidowe the first video, second video and third video mmere ụwa advice. Ana m like ịbịa in a position of advice first. Advice where advice failed, Monday hammer we work. Now where advice failed to work, Monday hammer we come out. You want to go? Monday hammer we come out. So may end this broadcast now. You want to go? So gbakwane na ọwụrụ na ọ chọrọ ịfụkwa amụma ọkwa ọsọ eche dị mma na ndị otu enya join open heaven nwe obere oge kịta. You want to go? Ọ join open heaven ọfụkwa ife ahụ ọ na-achọ. You want to go? Ọ join open heaven. My anger with some of those places is that they are rubbishing Christian values and belief just to get something. Man, ekweta hono. Ha just feel na because of Evangelist Ebuka Obi ka ha wiki nuzie ife gbasalo ụka na Jesus Christ ka ọ dị ka ya sị na onweghị power na onwere power Jesus nwere. Therefore na ọrụ Evangelist Ebuka Obi na-alụ that is not of God. You want to go? That is not of God. Or if ha na-eme no na TikTok o. On TikTok. So I think we'll come to the end of this broadcast here. I can end their broadcast here because of open heaven. All right. See you later.